abego nne na-efu na onwero traditional onwero native doctor na Ala Igbo nwere power nwa kwure onye chọrọ abịa ka anyị nwe aka onwere onye nwere power asị na-apụta na social media na-apụta na Facebook were phone a mana ga na-abụ na-eyuzu na-eme onwe ga advert ọ ga-enweghị single power download this part and post as long as need phone na gbara ihu ụgwọ na-agụdo na-egbu ọbara na-egbu ewu si bịara gị gbaa afa m ọ ga-enweghị power. Ngwa ajụkwa nga ajụjụ which means okay ka I believe only if you na ngwa pastors kwan ị na-akọ na pastors ọbụla na-apụta na social media nwee power na fe nwere power. Answer me this question. Pastor ọbụla na-apụta na social media I know the fear of God. I get coconut head. Ajụjụ anyị nwere ịjụ gị ugbu a JPAC bụ dịka ihe onyonyo a ị mere iji wee kwado ihe nwanne anyị nwoke bụ evangelist Ebuka Obi kwuru maka ndị prophetess ndị amụma ụmụ nwaanyị ọ sị na ha ekwesịghị ịbụ ndị isi nchụaja si maka kedu ka nwaanyị ga-esi apụta nwaanyị na-ahụ nsọ ya ọnwa ọbụla ọ na-ebikwasị nwoke aka n'isi. Nkwado ị na-akwado ihe ahụ Ebuka Obi kwuru ọ bụ dịka onye omenala Igbo ka ọ bụ dịka onye ụka maka point iji wee kwado ya bụ point gbasara omenala Igbo mana esi na iso ezi na omenala Igbo na ịbụ onye ụka. Ebuka Obi n'onwe ya na-abịa Ebuka Obi n'onwe ya kwukwere ya bụ okwu chere na-abịa JPAC. Point of correction. Ịma na a na-ekwu omenala ọ dịka asị na omenala bụ ikpere arụsị. Omenala abụrụ ikpere arụsị. Omenala bụ tradition of the land. Ya ihe eji mara ndị ejiri mara ndị so si ada emezina na omenala bụ ikpere arụsị a na-ekwute afọ onye ụka wara ọjị asị na o mere njọ. No, the meaning ihe asụsụ Igbo translate here na English you found the meaning is tradition, the culture of the land. So whatever and the half of the culture of the land is also scripted. Ordinary nsọ ndị na-agụ Bible bụ ndị Christian. So and whatever the akwụkwọ nsọ emebego exist na culture normally ịba sị na onye na-eje ụka ma awa ọjị ana m awa ọjị enwere m ọjị na akpa m enwere m ose na akpa m and I know the meaning is tradition culture. You cannot deprive me from that. Onwe ihe bụ na ihe abụ omenala ndị my father bụ evangelist kwana ụtụtụ ntu a ọ bụrụ na otu like this mmadụ bịaba anyị na-eweta ọjị wa ihe ọjị means welcoming a visitor. That he presented a collar to somebody means that you are welcome. And the same tradition goes to Israel. If at Israel, before you know that they welcome you, they will present you water for you to wash your hand and wash your leg, or welcoming something. So imagine if I know Kubi Berarose, Omenana is quite different from Iberarose. Practicing the true culture of Igbo is different from worshiping an idol. Yeah, idol worshiping. Idol worshiping is never a tradition or a culture. Every tribe now worship they worship. Some name Kita, some name some name Fogute. It's different from Chiremanande. Can you deprive your daughter from a collect bride price? You are a Christian, but you must obey the law of the land. That is why I don't know that Bible said, remove not the ancient landmark. What does that mean? Remove not the ancient landmark. Remove not the ancient tradition of the land. It's in the Bible. But so many people might see it and jump it. Now, coming to the issue of what Ebuka Obi said, that now why ekwesịghị ikwusoro na-abịa ikwe ka njụcha ajụjụ nchọrọ ịjụ na-abịa mana ikwe ka nkwuche nke bịara m n'ọnụ chere JPAC ịnụ okwu a ya apụ m n'ime ọ ga-apụ m aghọtago m ebe ị na-eche ka m sakara nke m na-ekwu mana ịza ajụjụ o nwe ka ọ dị ịza ajụjụ a na-ajụchabeghị ajụ amago m ebe ị na-eche because inwe ike ime ebe m na-eje ma mekwuchebe JPAC butuo na mbụ ka m gwagodi gị JPAC aga hapụrụ gị okwu ebe a si okwu anya ọ na-asị hapụziara gị okwu
Na nke mbụ, point of correction dịka isikwa wee gwa m na mbụ, to the best of my knowledge, ndị Igbo anaghị efe arụsị nke ha ji ekpere arụsị. Ndị Igbo na-edunye arụsị ozi dịka ndị omenala si wee kọwaa. Onweghị arụsị mma n'ala Igbo a na-egbusere ikpere ma a na-agwụ ya okwu. Ndị Igbo na-anọ ala n'oche wee na-agwa arụsị okwu. Ị ghọtara nke ahụ? Nke ahụ wee dịziara onwe ya iche. Ka njụtọpụzie ajụjụ m jụrụ n'ihe nwanne anyị nwoke bụ Evangelist Ebuka Obi kwuru. O kwuru maka ndị prophetess. O kwughị ya dịka a custodian of Igbo tradition. O kwuru ya as a custodian of Christianity. O kwughị ya dịka onye isi nchụaja na omenala Igbo. O kwuru ya dịka onye isi nchụaja n'ụka. So anyị na-eme expect na ọ bụ na ị chọrọ ịkwado ihe o kwuru, ọ bụ na ị chọrọ idefend ya, ị ga-adefend kwa ya n'ụzọ ụka na ọ bụghịzi n'ụzọ omenala. Ị ga-agwa m etu m esi defend ya. Ị jụrụ m ajụjụ, you set the exam for me, so it's left for me to analyze the question. You will not tell me how to answer my question. I will use every aspect, biblical, traditional, to balance it. JPAC. Anyị nabata nwanne anyị nwoke bụ Anyị Gold na Malaysia, Odogwu. Olee otu i mere? Arịkwa m mma, ekelekwa m unu, ụtụtụ ọma. Na nkenke oge kelee ndị Igbo na-ege anyị ntị, kọwakwana ha onye bụ ka anyị lachikwa azụ na ajụjụ anyị nwere ịjụ JPAC. Okay, Igbo ndị ọma na-ege m ntị, ekene m unu. Ndị nọ n'ụtụtụ ọma, ndị nọ n'efife ọma, ndị nọ na mgbede ọma. Abụ m ezigbo onye Ojoto aka na-asọ, onye dị mmiri. Ife ji malụ mba Anyị Go TV, Anyị Go Mala Ezudo na Ojoto. Ekene m onye ọbụla, ekene m Soresi, ọkwa aka m na Malaysia. Ekwana m JPAC okwu anyị ọnụ, anụ ka ifufe ka m na-etu gị. Ife nyi like ife anụ na-ekwu n'ụbọchị nke taata bụ nọ ife gbasara ife nwanne ka a na-eme. Bikos o nwere ife na-ada agwụba ndị mmadụ nkwuchi okwu ngafa na etelugbo otele ose ekesịa n'ama eburu na Obi. Ebuka Obi bụ nwanne anyị, mana ọ bụrụzi na onwe nke o kwutere anyị sọpọtụ ya. Likewise JPAC bụ nwanne anyị, mana ọ bụ na ọ mezie nke ọ dịrọ mma anyị agbazi onu, bikos ọ bụrụ sọsọ onye nwụrụ anwụ ka a na-agbazi onu. Onwe bụ sọntịn nchọba iju JPAC ama na ụnụ agafekwa ihe onwe okwu gbasara anya na akwa nchọ ka njụ ya, bikos datin okwu onwe mbụsị okwu nwa sọntịn nchọ eji wee sakwu ya okwu. Onwe ebe JPAC bụ ma nne m ga m ntị, onwe ebe ikwu si na ọ bụrụkwa na gị na-akwa ọkụkọ na-eso okwu, mana kịta na o belivos na nke gị and gị nwa ebelivos na nke ya. So onye akpata relationship unu ji wee nwee limit. But ọ nwa ajụ nchọ ka njụ agwa ndị m ewe n'iwe. Kedu ihe oge ị kwụsịzi ibelives na nke ya? Or recently ka ọ before ile believe na nke before? Ndị oyibo kwuru okwu sị na change is constant. You can never tell me when to repent or when not to repent. You got that? So change is constant. I can change at any time. Tomorrow I might decide to be going to Muslim. It's not of anybody's business. So I have seen the light. See, let me tell you, I'm going to never know. Onwere traditional, onwere native doctor na Ala Igbo nwere power. Nwa kwure onye chọrọ abịa ka anyị nwe aka. Onwere onye nwere power. As long as ị na-apụta na social media, na-apụta na Facebook, were phone a mụ na na-abụ na-use na-eme onwe gị advert, ọ gị nweghị single power. Download this part and post. As long as need the phone a gbara ihu ụgwọ na-agụdo na-egbu ọbara na-egbu egwu si bịara gị gbaa afa m, ọ gị nweghị power. Ngwa ajụkwa nga ajụjụ which means okay ka I believe onye ife ikwu na ngwa pastors kwan ị na-akọ na pastors ọbụla na-apụta na social media nwee power na fe nwere power? Answer me this question. Pastor ọbụla na-apụta na social media, everybody na-apụta na social media, both native doctor and pastor, everybody they are advertising their religion or their ministry. So fe nwere power. Be you pastor or be you ihe ji wee na-categorize na a native doctor na-apụta na social media bụ na in the olden days when there is no phone, even today I know so many deities that you would have phone. Even in my village
You with the phone, you make a video. Phone that are born more. They will tell you never to video anything. Don't video. Phone that are born. All the my village. So that's the if you could not on kill land the off, so which means because him and he was also the native doctor. Now native doctor now put on a social media and power. Where's the have a pastor? Where's even a corner? My pastor, my native doctor. No, no, I know it's live. But yeah, woman, open on where pastors sitting on a social media and power. I can't imagine so far. I wonder where pastors because all of them are in social media. For me, I like him and them power. Na social media, and I like this over. If you the aspect now of a native doctor. Yeah, it's Zamia friend. Native doctor where power. So I'm but I call him. I need you because a lot of people are watching us. Because now I have never have. I'm a the prophets and the past even. I'm a him. You understand? I'm a him. So you can now hear originality of what that's not a true Omerana or a true only they mean here Omerana Igbo. People say, but I need to the reason why internet social media all this is in internet Western world, yes, and we are going back to our roots. Why not create our own app? I'll be using our own app. People are developing app very soon. No. You can't tell me, brother. You know what I'm saying. That technology has to go over everywhere. So China now go back to their root by harnessing the talent, their own god where now technology. Okay, I want to ask you this question now. Thank you. China. JPAC, let me ask you. I'm a Chinese woman. I'm a Chinese woman. I follow my Chinese woman do their own culture. Their spiritual power is more than China sacrificed to the cause more than we Igbos. Only even August month and every August and September. Last year, they got Chinese, okay, what ego carry more than 5 million naira born why and now we go connect apples in my page. And I'm not now I go more China, yeah. Even the man of I know Chinese culture. That sacrifice, that's their cause. Yeah, inspiration and power to create and do more technology. I don't want to sacrifice na Miri na River Niger, na River Benue, na Miri na Mawanje na Mesa wine. Miri na Remember that Abani. Can do if our own sacrifice in Meterabo, the highest obu. I will give what today. Highest as an hour mother they correct a war go. Or a mother they the poison. Because that one be very, very easy. If my mother poison 100 naira, yeah, almost. So get that get the science that our say maybe that maybe the guru. Get the science about guru. I okay, can you can Ebola and I hope the wrong Ebola. Answer is no. Can HIV better? I hope the wrong HIV. The answer is no. COVID-19 better. And you hope the wood can do ya. Are you COVID-19 because of COVID-19? Joya not here. Most of Africa is not in Malaysia. All few people are very listening. When they put that COVID. But when I talk, what I know people do. No, I am asking you, you thank God it is civilized. It is civilized. And you want to see the bunch of Arabunago, his family, Arabunago, Okawele, even in a high way, care scientific reaction or aspect. Here, I hope to go at least, okay, in England today now, how are you go robots?
I am Nigeria go 99 pieces. Nigeria go 99 pieces. I roll robot I jaro uno. Robot I got on in some 2 hours or raw photos and palo. Currently now they $250,000. Currently now. England and around Manchester. Every country that I to put out Matunka can do if I knew the only people who say register report ife Nambochi, which I can testify, but those people who travel, like, for example, one of our Igbo brother, Obi Bagada, Ogura UNN, graduates, and where now, we're now Scotland and Glasgow University, or wherever where atomic bomb by Juan Ogura, Biafran war. Or Igbo, or Ndosha, or their food, the brand over, or where with them workers are atomic bomb and chemical reaction. They did not come and pick native doctors, not there, but they picked him because of his intellectual. Now, all those people in the all these ammunition I know that Biafran war, they were like Ojuku school in abroad. All those people now with their talents, Ndosha, big see our talented people. Big here, yes, our atomic bomb. Philip Emma one of them, and the rest of them are Professor Chico Be at them. Hanine ma Professor Okongu. All those people need them all of them they were once schooling abroad. Have big and them have Ziot Wabajian as a Dibia. Have put as a Dibia Wabajam Wabudire, Ma Arabunago and Del Kid. All those people need an Abajo when I fancy now babies to have forward until disappear. People that disappear, all those people didn't disappear. They make Abora. They did not pick them, but they picked our intellectual people. What I had over doing, but how more is our research technology. Why didn't they pick those people? And they were the people that brought education. And that education, without that education, all those our people now. But then always number one scientists in America. They cannot be able to come back. I'm not trying to badmouth our but in the Google. Our sino, the Subodo, Bobia, Pontolo, Arosiani, Tiana, get here because on our Rona week. Our gods then be very greedy and wicked because now he didn't want to impart knowledge of wisdom to underneath Arosia. Kainwe the knowledge is our atomic bomb. Kainwe knowledge is our missionaries. Kainwe knowledge is our all those things actually are Arosia is very wicked and very greedy. Obia no, you always the book, Obia, where is the knowledge? Ba on your chat, name with paracetamol. Bundle Arosia like this. Catchy and up flight. Now what over do you go? Where is the Arosia now of the right handset? Now of the right technology. Now go to Facebook office in Dublin. You a Facebook office in Dublin. You got ever Makazuka back. Could you see a penny? Yeah. You see a penny. We are following Facebook. Makazuka, but I had following. Odogayana, if I walk, Makazuka back, Korea, big office. How many videos say photo? You talk and download, go see. But where I find English, bear. Where is your go? Need an hour on the buy now, keep the look how well all the whole strong Dibia needed. Arosol, Ketchy, Ebrena, then Abusia, kind of wicked because Arosia is wicked. Open Arosia, they protect homeware, then your knowledge and the wisdom. By now, I am against the number one. When Arosia, but here, he did not want to give his children. Coming here, remember, over his ways to him again. Agora, I want to keg block, got to a million. Over against Rebecca, Oroja was no Yabus. Over the outside wicked and greedy. But where this look at ours in the China. Ours in the China, they need their citizen brand for technology. Ours in India, they need their citizen brand for technology. Ours in the Malaysia, they need their citizen brand for technology. All the whole Arus in their citizen brand for technology. Arus in Kai, the only brand I able, but they go to do back here on it poison in march and war. Only killing and destruction. Only killing and destruction.
onye chọọ o were ihe na-ekwu, you only there to comment rubbish. You cannot touch me and I'm in my house. Or follow. So I'm not saying it to please anybody. Oh, the only insult you can insult is to lay your insult on comment section. You cannot touch me. You cannot see me and touch me. Simple. Because can you buy food and a jet? One mabia. Can buy food on the theater. Okay, man, online. Mbamba na be can buy food and a jet. Ademma. I gonna check it.